Ka ị na-eme? Papa ị na-emekwa ọfụma. Ị na-alụ ọlụ, ị na-enye aka papa. Kedu afa gị? Afa m bụ Ebube. Kedu onye ebe ị bụ? Ọka. Tinye mkpu papa. Ọka. Ị bụ onye Ọka. Mana ibikweni n'ebe. Kedu ebe ibi? Bi na London, United Kingdom. Ibi n'ebe papa? London, United Kingdom. Ị na-enyere mama gị aka. Ị na-emekwa ọfụma. Hey, ndewo. Kpam abịalutego m na boys quarter. Onye nọ ebe a? Obinna Okenwa Igwe na-agụ. Ka ị na-emezi? Na ị na-eme gịnị? Ka ị ji emezili sọks? Ị na-enyere mama gị aka. Ke ndị imetego papa? Ke ndị imetego? Zukọ m ndị imetego ka m fụ. Onye bụ ihe idu n'azụ? Ndị imetego one ka ọ dị? Ike anya akwa anya. Ike anyara anyara. Mmewenu mesibi ike. Isi na one ka imete? One ka imete? 7. Ngwa na one ka ngwa agụ mete? 10. Uche m nọ 12. 12 ka ngwa na. Igezikwa ntị mgbe ngwa ka ọ na igere. Ige ntị. Ngwa mmebe 12 ka nkwu. Mmebe ọsọ. Ị na-eme ọfụma. Ngwa jisie ike n'ọlụ. Ndewo. Kpam. Abịa m na ogbe gị. Papa nnekwu kedu ihe ị na-eme? Papa ka ị na-eme Dike nwa? Ị na-akpali amụ. Ngwa gosi m ihe ịkpalịfụta n'amụ. Gosi m ihe ịkpalịfụta n'amụ. Ihe ịlụpụta. Kedu ihe? Ive. Kedu abụ ihe ịlụ? Mmadụ? Zukọ m mmadụ ịlụ. Zukọ m ya. Papa zukọ m mmadụ ịlụ. Ọdụ ebe ahụ? Ọkwa anya bụ ihe ahụ? Nya mkpali amụ bụ ọlụgụ papa. Onye bụ ọlụgụ? Ndewo. Ngwanụ na-akpali.